Tallest man. Tallest. Bàbá Òṣogbo, káàárọ̀ àbí káàsán, ẹkú jẹ́ mẹ́ta, ẹkú jòkó, ẹkú fìlú, ẹkú wàásù, ìyàwó, àìjẹ́ ní ìpàyẹ̀jẹ̀ yìí ní ìjọ. Suppose you now stop going low and I get. You might cool and not ban a buckle. Ah, you say you cannot stop. Ojú òkú náà wáyé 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 máa ta. Okuru wa bana da ba wane ne jin ko ne ne ko ma ba je wa sina offer. Abu ya bo uche bo nye okuru wa bana if you stop them on the gate. Gate gate suppose na stop. Àwọn àwọn wáyé ọkùnrin. Mba agọtọ mba ọ ọ ànú. Two people died. Take them up, take them up. Sir? Anyị enweghị ọjị. Nna biko, goziela anyị ọjị a. Ka anyị taa atata ndụ nata. Di na nwunye ka ahụ dịwa mma. Wa mụọ ofu ofu, unu eji. Wa mụọ abụọ, atọ, wa mụọ anọ kịta wa mụọ ọkarịa wa bịa ka anyị nyeriwa aka wee kute ụfọdụ. Ya gọzieriwe ezinụlọ dịwa mma. N'afa Kraịst onye nwe. Don't worry. Don't worry. Bros. Don't worry, have one. Anyị ekpere ekpere. Kwa ga-ebi n'udo na awụrụ. Wa mụọ atọ, ọkarịa wa bịa na anyị ga-eru wa bịa. Ife niile dị mma Chukwu kere ụwa ya lụọ wa aka. N'afa Kraịst. Ana m agwa m onye onye eke ife n'ọgwụ iwe anya onye ịma na ihu sokwe si na ọkpụkọ olu. Ya ka ndị bụ. Nwere ike ọnụ kilo. Aha. Zambia shall be free. Ọ join na. Nye m onye ọkpụkọ olu. No, anyị nọ nwaanyị bụ Onye ndị anyị ma nwaanyị, ọ bụ ndị Togo. Ibu aka mere. Izu anọ ya. Prọsọ gị na-ebunye ofu onye na-eme ndị Togo. Na ndị Itoku agwa. Ọ mara ka ọ sị. Adeke n'otu. Biko, anyị enwekwanụ mmanya. Ise. Ife anyị kwu n'ọjị ka anyị kwu na mmanya. Bros. Ka Chukwu gọzie gọzie di na nwunye gwa m afọ ife nụ ntọrọ ahụ dị mma, ụmụ ọma, Ise. ife niile dị mma. Chukwu kene olu awa aka. Amen. N'afa Kraịst onye nwe anyị. Mba, actually, up 1, 2, 3. Who is Peter? 1, 2, 3. Elua. Can continue with any other person. Aha! This year already. No go. Ebe ọbụla ị nọ, anyị na maka ihe okwu anyị ọ bụrụ na ọ bụ inyi ozu ụlọ anyị asị nọ ya. Onye ka olu na-adụ a? Okay. Top leaf. Umbrella kukuba to. Back on banana. Tọpọdua ogene ọkpọkpanụ ukwu anyị ume dokwa ebe anyị ọnọdụ ndị onu. We are mad people. Okay, thank God for we are fine. Don't take out the don't find out. We are ready for war. Mba, ịkpa nwa anyị bịa na-ezegodo mmiri ụfọdụ ndị bịa n'ụwa nọ n'ime ụlọ. Oge na-agba Jos nke ada n'Igbo maka mmiri. Sir? Okay, sir. No worries. All right. God bless you. Your marriage will keep going. I need umbrella to go there. You don't like it to die. You want change. Change cannot be. You don't do it. Amechi nwanne ya oge Amechi ọ bụla ọgbọ. Baba ga ya abụọ ka. Thank you.